Ndị be anyị daalụ nke eku unu mee unu asaala chi ọkwa ngwara unu na anyị ga-eje France Olympic anyị jee France Olympic anyị ntị na ya wee napụta kịta anyị anapụtago kịta ihe na-eme na France Olympic o nwee ka ọ dị anyị wee nabazia iwe wee gbaa m ihe meenụ bụ na anyị lụ na France ihe na-eme ebe ahụ bụ fancha na-asụ French onye isi ya sụọ oyibo ọjụ onye isi ya sụọ oyibo ọjụ ndị mmadụ abịazịa bịa na-anaka ego wee na-eme tapirita a na-aga ego atapịalụ gị ihe ịchọọ ime biznes ebe ahụ onwere isi ịchọọ ime ihe ọbụla onwere isi language barrier everywhere language barrier so ike wee gwu m iwe wee webe m wee naba si na m achọzi ịnọ maka fa ekwere asụ oyibo n'afọ gị ndị niile na-asụ asụsụ fa mana ndị be anyị amara m ihe na-eme ndị be anyị asịfa sụọ asụsụ anyị fajụ so ndị be anyị unu ga-ebido kwesịba asụsụ anyị maka na asụsụ anyị mara mma ndị niile na-asụ asụsụ fa iruo n'ụlọ ọrụ anyị ndị Philippines fa na-abịa n'ọrụ tugeda fa lụgodi n'ụlọ ọrụ fa na-asụ asụsụ fa ewelie na-ele gị fa na-eme nwanne na-enyegelitela onwe fa aka nya bụ ụfọdụ fa akpaalụ na-achọ ịnụchepụ gị ebe ahụ mana thank God ndị be anyị abatabago na health care ndị be anyị na-enubetezi na health care ọkwa ịfụ ndị Filipin a efe gbakwala ajọ ọ bụrụ na especially ịmara ọrụ ụmụ ihe mee n'ụlọ ọrụ onwe nwa be anyị bịa na o wee bụ na ọ bịara ịmụ ọrụ ịfụ ka isi edi ọ gbara isi green ọkwa isi green wee na-aza afọ oyibo na-aba amadị m nwanne anyị amara m nwanne anyị fa wee na-asụ asụsụ fa ahụ wee na-emekpi arụ na-eme ihe nwafa na-eme meketezie wee jụbụ ya na-asị ya kedu onye ebe ọ bụ wee kọọlụ m wee bụ nwanne anyị wee kwechili wee bido na-abazili ndị Filipin ahụ mba wee kọọ so fancha wee stay clear so ọ na-adị mma onye ọbụla ịsụ asụsụ ya fancha na-asụ asụsụ fa ife ka fa si eme ya fa na-achọzi ka ọ bụrụ fa nwee health care ahụ ọ bụ ihe a chọrọ fa chọrọ ka ọ bụrụ fa nwezi health care ka a chazi alfa fa ajọkakwa ndị Filipin na ndị India kafa mma ndị India nọ na health care ọfụma ndị Filipin chọzi iwere ọnọdụ mana ndị be anyị na-abịazi kịta especially n'ụlọ ọgwụ ebe ahụ m na-arụ ọ bụ ndị Philippines juru ebe ahụ niile o nwee ebe ihe eje ọ bụrụ sọ ndị be anyị nọ n'ebe ahụ mana nke ndị a oyi na-abịa ike ọgụ nya nshọt oyi adịghị ike ọgụ ịmara alụ ọrụ so fa na-agbalị gị ọsọ ole si ịmara ọrụ fa ewelu gị na-agba futbọọlụ so ihe mee na France na Olympic a ka m na-achọ ịgwa unu fa asụpụrụ ofu mkpụrụ oyibo so ụmụ boys ndị ojii eju ebe ahụ fa ejuzi ebe ahụ ihe ha mezi bụ fa na-anakọ ndị mmadụ ego na-eme tapirita akwụkata m ụgwọ tapirita akwụkata ụgwọ tapirita ihe ị ga na-anụ ebe ahụ ojodi common tapeltu ile malad mosio ihe a ka m nọ na-anụ ebe ahụ nụkata isi fa English fa asala gị aka sị gị mbakwa na ọbụọkwa na fa nara anụ ya we don't understand it ifu gị ọkwa ndị a na-eme Olympic befa fa ncha na-asụ befa ọ dị egwu fa wee na-eli ego ndị tapirita na-anụ English anụ French ịbịa fa na-atapịala gị ịchọ igo ihe na shop yala ego nwe ihe na shop ịchọ ime biznes yala emenwu ịchọ ime nke yala emenwu ndị France amara m na one aka fa ije Germany at least fa na-asụkwa obele ije Spain fa na-asụkwa obele ijezie Netherlands wee kachasị wee dị friendly so ọkwa ya ka anyị ji wee jiri nwayọọ gbaa ọsọ nagodi na France Olympic a biko achọrọ m ihe a fa na-eme ebe ahụ olevu a nka mmadụ anara anụ ihe a nshọt ụmụnne language barrier jọgburu onwe mụọ language nya asụọ asụsụ be gị ọ ka mma so ndị ọbụla na-eprotect nke fa unu afụ gị so unu emezi n'ifele na unu na-asụ asụsụ unu maka ndị France emere ifele unu afụ gị ndewo nke emesịa